efu mgbe eji mara ndị oge n'anya bụ mgbe ihe ike dakwasịrị gị bụ mgbe ihe ike dakwasịrị gị. Okay, watch ya Akwa ọkọtụrụ akị oge na-afụ na this video na-afụ na bụ video oge na-ejidebe ya kwefụrụ dịka crowd nọ that place a na-eto ya akwụ onye ọgwụ. Yes, ọ na-efe ego but na ife ike adakwasị gị. Gọvanọ Chukwuma Soludo, the executive governor of Anambra State, jide gị n'ezie na kịta onwezi none of his friend na-epost maka all these people na-ehelesi na-etu ya afa. Chekizie kịta onwe onye n'ebe akịta na-agụgụ gbasara ya. Onwe nọ this place na akịta na-asị yes, let us go for Akwa ọkọtụrụ akị. But now ejide gị none of his friend bụ onye tegori aka. Okay, since na-apụta online unu na-afụ new update ya, unu na-afụ maka ndị na-apụta online kịta na-ekwu ke ya ga-esi welizie Akwa ọkọtụrụ akị. No, onwe ụzọ na-ekwu maka chacha. Ọ mgbe ife ike dakwasị gị nwa ga-eji mara ndị na-ahụ gị n'anya. Who na-afụ the crowd na-esegharị ofu onye, just one man. That crowd kịta ga-etika aka ọnụ kịta gakwuru Gọvanọ Chukwuma Soludo yowe ka enwe ike lelizie. Ọ mgbe ife ike dakwasị gị ga-eji mara onye oge n'anya. Forget about na ijide ego nọ ya etiwe na inwe fans. It's a lie. Ọ mgbe ife ike dakwasị gị afọ all these friends niile ị nwesịrị adụọrọ gị azụ. All these friends niile inwe battalions, thousands of friends in nwere if you are fighting na adora gazu. Then yan if unfurika moto obu epụta, but none of his friend agago woku make, none of his all these people get who any up to like that post you. Post yes, let us start Governor Chukwuma Soludo ke we bell Akwa ọkọtụrụ akị. None of his friend na abia make, but obu no ke spend the ego na. That from yan if you know with thousands of friend. Obu ka ga club iba ke yan ofuna onye if na with thousands of friend we unknown friend na maro makafa. Okay, chegori since eji Akwa ọkọtụrụ akị, since eji Akwa ọkọtụrụ akị ekehit onye eze Jesus. Ngwa onye nnọọ pụtara nnọọ na-ekwu maka these peoples. Ọ bụ onye kwupụta na-ekwu maka ọ mbụ aga sepụta na ifu friends ya unknown friends ya abịawa. But na-eji ọ bụ onye na-abịa sị ka ayọ Gọvanọ Chukwuma Soludo ka e ga-esi wee belụọ ndị eji. Ọ bụ onye pụta nnọọ si mba ka apụta kwuo maka fa. Yes, mgbe eji mara ndị oge n'anya. If you know your true friend is the day in problem. Almost get mara ke mara ndị oge n'anya. Forget about that. Many people na pekute Akwa ọkọtụrụ akị maka because of his money. Yes, many people na pekute na-etu ya akwa onye ọgwụ, agwa bara ọra, na-etu ya many type of name a na-etu ya. But because of ego oji. But now, look at it. Since over going to 1 month now or 1 month and day, eji. Ungo friends ya niile for na apụtara nnọọ na-epost maka. Onwero ife ini nefa na-abịa nnọọ because of ka Akwa ọkọtụrụ akị nwike dash efe ego. Ka okwu abụrụ ife mụta dị ru. Know who is your true friend in a time of difficulty. Ọ mgbe ife ike dakwasị gị ka eji mara ezigbo ọyị gị nwoke ọyị gị nwaanyị. Ka okwu abụrụ ife mụta dị ru.